Afamobo Obi Okole. Nankowa ihe ana mmemme ihe ejije na film mana ya na-akpọ na TV ana m akụzi ihe ụmụaka na University of Nigeria, Nsukka, Department of Theatre and Film Studies. Na abum ka na-akpọ artist, abukum film director. Ọ datakwa n'odide anyị nwere ike dee ka na nwego ndị nke anyị dere. Ndị be m bi Abuja na-akụzi nkụzi na Nsukka UNN, mana ebe mụ na unu nọ tata bụ Asaba. Mụ na ndị be m anọrọ ya bụ Asaba taa, echi Enugu, nwanne echi Port Harcourt, mbọsị na-esi ọ bụ Lagos, ọ bụla Owerri. Nwere ike mechaa na ife dị ka ofu ọnwa ma ọ bụ karịa ọnwa na ụma tupu mụ na ndị be m afụ. Anyị kenere ihe igwe na-ekwu okwu. Ndị na-asị na ha sị na oyibo na-asị marriage by GSM. Anyị ji igwe na-ekwu okwu wee na-anụ. Mụ na nwunye mkpacha, mụ na ụmụ m akpa. Ọ fịara arụ, ọ na-esi ike, mana ọlụ nke onye sị na ya ga-eme, ọ na-eme. Onye ọbụla aghọta ya na ọ ife ọ bụ. Enwere olili ndị Igbo na-akpọ ụkwa. Ọ bụrụkwa akị na ụkwa. Bụrụkwa akị na ụkwa tụlitere Chinedu na Osi. Olili ndị Igbo na-akpọ ụkwa nke agwọrọ agwọ. Abụ m onye ọgbọ ji Orumba South. Anyị na-agwọ ụkwa na ọka. Anyị na-akpọ ya ahụ. Ọ na-adị m mma. Ọbụbịa na onwe ka esi wee mee ụtara tete ofe onugbu kala aka eji azụ wee si, ọ na-adịkwa mma. Ma ọ bụ ofe ọra, ọ na-adị mma. Welụnụ nwayọọ. Aka anyị na-alacha pịam mkpụrụ aka ị ga-afanye n'elu. Ọkwa ịlachacha aka ọ ga-adịghị n'aka, yara afanye n'elu. Welụnụ nwayọọ ka ofe lọrọ alọ wee zuoro anyị nri. Ofu ime ọzọ m ga-atụkwa bụ na akwa evolu ji, onye kwụ ọtọ wee gwujie ji, emechaa ọ ga-etukwuru wee gwupụta ọdụdụ ya. Ya wee gbacha ọsọ niile anyị na-agba, pịam nke agbapụta ịghọlị ya, nke agbapụta ịghọlị ya. Oge n'elu mgbe ị ga-akwụ ụgwọ ebe niile a, siga pụta ihe ese siga. A ga-amakwa ma esekwa m siga. Segbuo onye mma, mechaa Chukwu nyere m aka nkwụsị. Ụfọdụ nọzi na anwụ ike. Ọha nchapụcha ihe ka tigbuo zọgbuo. Enwere ofu ke oyi nwoke, nwa m nwoke na indọstrị a anwụrụ ike ka o ji wee nwugbuo onwe ya. Nwugide anwụrụ ike, ala wee gbaa anya. Ala ọ na-eme na indọstrị anyị ata. Anwụrụ ike a na-aṅụ kalịrị akalị wele nwayọọ maka isi mgbaka.
ọbụrụ mmadụ niile ka isi ba na-ebudo ụdị anwụla ife onye ọzọ ka ọ na-aṅụ wọsọp isolu echi niile ikopụ welu nwayọ ọibe nyaba ndụmọdụ na-adụ onye ọbụla ka anyị welu nụ nwayọ ebe anyị na-eje anyị ga-eru ya